Kemgbe m nwata ana m ahụ ihe ọma o Chineke na-eme na-ajụghị ego. Kemgbe m nwata ana m ahụ ihe ọma o Chineke na-eme na-ajụghị ego. Ọ gịnị wụ isi ọṅụma na m awụli elu Chineke na-apụtara m na-ajụghị ego. Ọ gịnị wụ isi ọṅụma na m awụli elu Chineke na-apụtara m na-anaghị ego. Oku Nwamama o abịakwala m ọzọ. Achọrọ m inye ya azụ maka na eshimoru wee bịa. Anya ọwụla akpọrọ akpọ lara n'ime isi. E nwere otu nwa agbọghọbịa oke dị ime. Ọ dị ime gara ụlọ ọgwụ jee mụ nwa. Ọ garuo elu ụlọ ọgwụ ebe o ji ịmụ nwa. Nwaanyị eji $1 laa be ya. O ruo elu ụlọ ọgwụ asaga amị operation before mụ nwa. Dọkịta sọ ga-eme ya operation before mụ nwa ya. Ewere fonu kpọwa nwoke lụ nwaanyị o. Nwoke gara ọrụ na Rivers State. Akpọwa ya la fonu ka akọrọ ya ihe dọkịta na-ekwu. Disi ma na-ebiki kọlụ tinye fonu na ntị. Dọkịta ekwuwe sị, nwoke m nwunye gị nọ n'ụlọ ọgwụ m, ọ chọrọ ịmụ nwa and a ga-eme operation. A ga-eme operation. Before eme operation, ị ga-eweta deposit 30,000 before eme operation. Nwoke mmadụ etiwe adịghị ego m ji $1 ejighị m $1 o. Abịara m ụgwọ onye m bịara ụgwọ adịkwana ike m na-arị ego. Dọkịta gị mara ihe ga-eme mere nwunye m operation. Nwaanyị dere ndụ nwa dere aga m akwụ ụgwọ na-emecha. Dọkịta jụrụ ajụ n'ụlọ ọgwụ. Dọkịta gwara nwaanyị a na ọkwara ivu ya lawala ụlọ di ya ya nwụọ n'ụlọ di ya. Nwaanyị a bewere akwa n'ụlọ ọgwụ si dọkịta menara m ebere o, mere m ebere ka m nwee ike mụọ nwa ma n'udo. Dọkịta gwara nwaanyị si nne ebere amụọ na n'ọlawala ụlọ ja mụọra di ya mụọrọ ya nwa. Ọnụ a dọkịta kara nwaanyị alawala ụlọ di ya. Yala alajela ụzọ yala ebecha akwa. Ebe m si n'ụlọ ọgwụ alajela ụlọ di m. Ya ụzọ ọnwụ ka m ji nwunye. Chineke nna anọkwa m gele aka o. Chukwu na onye kere ụwa anọ m gele aka o. Nwaanyị alaruole n'ụlọ di ya. Ime bido mewe nwaanyị mechiwe ya ike. Ala ekwu ka ala ekwu ihe dị egwu eme. Nwaanyị a bidoro bịa mụwa nwa. Ọkwa nwaanyị dọkịta kara sọ ga-eme operation. Nwaanyị ebido mụwa nwa na yad. Nwaanyị ebido mụwa nwa mgbe o ruru ụlọ ya. Ya mụ oke mbụ mụọ nwoke. Mụkwa aka abụọ mụkwanị nwoke ọzọ. Ya wuru ụmụ nwoke abụọ. Chee ihe Chukwu na-eme n'elu ụwa na-ajụghị ego. Kemgbe m nwata ana m ahụ ihe ọma o Chineke na-eme n'ụwa na-ajụghị ego. Ọ gịnị wụ isi ọṅụma ana m awụli elu Chineke zọpụtara m Nwamama na-ajụghị ajụjụ. Chineke agara m egwu la Hollywood họteelụ nke nọ na Owerri. Akụchara m egwu la Hollywood la 14th February. Chizi Owerri la yodo Mbaise. Agbafechala m emekukwu. Ọ ka m chewezi ihu n'ụzọ m si alaje. Nye m ga-nwụziri moto amafụtad. Mama bunye na shedi mmadụ
moto mmaburula shedi mmadụ akụrụ m shedi jaga ụja asacha shedi kụja moto m adịghị onye m burulelu ụwa adịkwa dịka m nwụrụ mana Chukwu nafụtara m na-ajụghị ajụjụ. Enwere m accident with Mercedes 190 mgbagha moto mebiri emebi but adịghị ihe mere m Chukwu nafụtara m na-ajụghị ego ọgịrị iwu isi ọṅụma na ma nwere elu na Chukwu nafụtara m na-ajụghị ego ole nye wu isi ọṅụma na ma nwere elu Chineke zọpụtara m na-ajụghị ego. Chineke ekele dịkwara gị nsọpụrụ otuto mbuli elu ọdịda mma wuru nke gị. Kemgbe nwata ana m ahụ ihe ọma Chukwu mere ndị ụwa lanaghị ego ọ jụghị ha ajụjụ ya fọkwana ịjụ ese ya wụrụ mmadụ ka a gara ajụ ajụjụ a solekwere ihe a ga-emere Oku Nwamama ị ga-nwe onye ahụ ga-agbachite mere n'ihe ọkụ onye ahụ wụ onye anwụrụ onye ahụ wụ onye Igbo. Mana Chukwu nafụtara Oku Nwamama Chukwu nafụtara m ọga ajụghị ajụjụ. Kemgbe m nwata ana m ahụ ihe ọma Chineke eme lekwa egwu. Kemgbe m nwata ana m ahụ ihe ọma lekwa Oku Nwamama na-ajụghị ego. Ụwa dị egwu.